ka mmadụ ma ọ bụ n'eziokwu asị na ọtata ka ị na-edere anyị mmara ji iji ọ bụ n'eziokwu anụrụ m na ntị nsị ka mfụ n'anya ijere Igbo na-arụ ọgbaghị n'uche ọgbaghị n'ọnụ nsị na ka m bịa mmadụ na ọ bụ n'eziokwu nsị na ka nje ụdaghe Igbo ala esi obi dị ike mmanwụ na-apụ dị ike okwu onye Igbo ukwu jidide ebube ihe njiri bịa asị nka m bịa mmadụ ma ịkpanikwele ndị Igbo ukwu jidide ebube Igbo ukwu yiri anyị na mma obi dị ike asị gị kpaniela ndị Igbo ukwu jidide ebube Igbo mkpụ na-asa aba anyị Igbo mkpụ na-asa aba anyị ebe ha zụrụ ezi ijere Igbo na-ekwu nke asị nka nke ọrụ gị akụkọ tata bụ ụbọchị ị na-etiri anyị mmara ji asị nnọọ ya adọrọ gị na mma asị nnọọ ya adọrọ gị na mma asị nnọọ ya adọrọ gị na mma Igwe ihe njiri bịawa ka m kpọrọ gị ezumezu Igbo niile Igbo mkpụ na-asa jezu na be gị mba ma mba jezu na be gị ana na-asụrụ Igbo niile ji abịa na be gị ọkwa ka abịa mee Igbo jiri ebube eri m ji ọhụụ kwado ibe a na-ekwu okwu ya Igwe asị nna Chukwu kere elu ka a na ya agbara gị aka ebe asị nna mmụọ nọ n'Igbo mkpụ na-asa ya agbara gị aka ebe mmụọ niile na ngo ji agbara gị aka ebe ezi ihu niile ji agbara gị aka ebe ezi Igbo niile ji agbara gị aka ebe etiti zuru ezu ji agbara gị aka ebe obu ụlọ niile ya agbara gị aka ebe ụmụ udege niile ya agbara gị aka ebe dege dara Igbo ya agbara gị aka ebe adịghị ike eme ụwa mmanwụ na-apụ apụ dị ike Igwe ka njụ na-agha ajụjụ mgbe ị na-eje praịmarị skuul ọ bụrụ na dibịa gbawara gị afa ma ọ bụ onye amụma buwere gị amụma wee kpọọ gị ejighị ike eme ka m gbara gị ka m buoro gị amụma na amụma m na-eburu gị n'ụwa ganata iji abụrụ anyị Igwe agara gị nyawa afọ iji ekwe Igwe gọrọ aza na ala Igbo ukwu mana chi gị nechara gị anya welite gị elu si gị na iji akpụrụ anyị Igwe kwa ịmana bụ ụsọ mmadụ ka ịbụ ọrụ Igwe na ibugboro mmụọ ma Igwe ọkwa ịmara mma ị na-awanye na ji ma mmụọ ka ị na-awanyere mmara ji Igwe ezi ụmụ ikolobịa Igwe ibe m na-agwa gị ife ị ga-eme bụ ife ga-adụ mmụọ mma ya bụkwa na nke dị mmadụ mma maka ime na nke dị mmadụ mma ịtawa onwe gị n'afụfụ ife ị ga-eme ọdụ ha mmụọ mma ọ dị anyị mma ọdụ ha achịghị mma na ọ dị anyị mma Igwe a sị ka m bịa gwetụrụ ọkpa ka m bịa mmadụ ma ibe a na-ekwu ọ bụrụ ibe mere eme ka mmadụ na ibe nna anụ ọ bụrụ ibe mere eme Igwe na anyị ji eje ghanata bifụ ụbọchị a na-agba ọkara anyị ji eje ma ghanata anyị ji aghanata Igwe ọ ya adọrọ gị na mma ọ ya adọrọ gị na mma ọ ya adọrọ gị na mma ahịa na-anọ ụbọchị na-anọ ya agbara gị aka ebe ahịa na-anọ ụbọchị na-anọ ya agbara gị aka ebe Igwe ọfọ nna agọrọ gị n'ụtụtụ tata ị hụrụ ihe niile eme n'ụbọchị nke taa o ji agazi Igwe ọcha ji agbara gị aka ebe Igwe ojii ji agbara gị aka ebe iji emechacha ya ma meta ya mma tata ji adọrọ gị na mma onye si n'Igwe adịghị ya mma ahụ ọzọ je eso anyị wee waji mana ọ bụrụ na Ifeọma dị ya mma Ifeọma tibere anyị egwu Ifeọma tibere onye ahụ egwu onye ji mgbasa wee bịabeghị na ngwurube gị taa a sị na ngwurube ife mkpasa ya adịrịrị ya mana ọ bụrụ na ọ ka ọ bịa nwa aṅụrị ma nne na ihe ị na-eme ma nwee obi aṅụrị a sị m Ifeọma tibere ya egwu Igwe mmụọ nọ n'ala Igbo ji emerụ ọfụma ọ dị adọrọ gị na mma ọ dị adọrọ gị na mma ọ dị adọrọ gị na mma Igwe
biko atụkwatakwa m ọfụ Igbo niile zuru ezu ijere Igbo na-ekwu okwu ọba anyị tụrụ ebe a